Igbo Chukwu chọrọ mma ma mee eze, ekele m unu. Anyị alọghachila n'izu ụka a ịkọrọ unu akụkọ ọzọ n'ihe omume Ufe Ndị Igbo. Ọlamma. Papa. Achọrọ m ka gị na ụmụaka ndị ọzọ gezie ntị nke ọma iji wee mụta ọtụtụ ihe n'uru. Ọ dị mma, papa. Ọtụtụ oge ndị gara aga n'obodo ụmụ anụmanụ, otu dinta senyere nnukwu ọnya wee lawa. Ọnya ahụ mechara nwụchie ọdụm. Ọdụm gbalịrị ike ya isite n'ime ọnya ahụ pụta mana o kweghị ya omume. Ọ nọrọ ebe ahụ abalị abụọ ruokwa mgbe otu atụrụ nọrọ na-agafe. Atụrụ ahụ hụrụ ka ọdụm nọ n'ime ọnya ahụ na-ebe akwa arịrị. Ọdụm wee rịọ atụrụ ka o nyere ya aka tọhapụ ma gbapụta ya, ma kwe ya nkwa na ya agaghị egbu ya ma ọ bụ rie ya. Mana atụrụ jụrụ ime nke ahụ. Ọdụm aga n'ihu ịrịọ atụrụ ka ọ tọhapụ ya n'ihi amaghị ihe nke atụrụ. Ọzọ, n'obodo ọbụla ọdụm bụ onye ọkpụ isi. E kwesịghị ịta nwa mkpi ụta ya bụrụ na o kpebie iruwe isi ya n'afọ ọnụ ya. Nke ahụ bụ eziokwu, papa.